Musical solo star. Alụsọ nọbụlego n'ụwa mọna iru ụmụaka kata n'iru alachi bazụ nye mọna n'iru onye gwuru n'iru nye gwụsi ike aisenti na-ejuda ka ị na ọ dịla mma Chimochukwu Olise dododo ibe anyị ga-eri ibe anyị ga-aṅụ ibe anyị ga-eji ma ọgọ n'ụwa ya akpa n'anya Chimo nụrụ Chimo ya anyị ogologo ndụ na-arụ ịdị mma ihe akpakọ ihe nwe Chukwu ka anyị na-arịọ onye gba mbọ n'ụwa ya akpata ihe ka ibe ya ọgbagoro mịara m n'ụwa mịara m ihe dị m onye nwere ibe ya ese nwanyị tụrụ ime n'ụwa nye mụọ n'udo nwoke kpọrọ oyibo ya lụta ibe ndụ mmiri na asụsụ osisi bụla etoba egbe eluigwe gbajie gị ọkụkọ bụrụ mkpu eze oke ikuku bụrụ ya ọkụkọ bụla ibu eze oke ifufe bụrụ ya ụmụ ibe na ị ga-adị ya mma weburu bate webe di bi baba obia mmafu kele ko maka obia majoka obia mmafu kele ko maka onu ri na eri na ka moya ibe nwe ni kwe yo ka moya mmadụ nke ọma ya dịlọ isi nke dị isi mana ọ dịlọ nkọ abala mkpụ ọtọ n'ogbe ife dị njọ mgbakwa mkpụ ọtọ n'ogbe mgbanka atọ ọtọ n'ogbe ana m atụ ọbụsọ ogbe nwe onye nwere ibe ya ese okenye ga-adị ụmụaka ga-adị ọgaranya ga-adị ogbenye ga-adị ndị nna ga-adị ndị nne ga-adị udo ntochi ga-adị
anyị bụ ya abacha anyị nọ ya amụba anyị bute anyị kpọsa anyị re bịama akpọ na anyị eru bịama akpọ na anyị eru bịama akpọ na anyị eru ọ bụ egwu m musical solo star ya soro mbalebe ya egwu dị ya ijam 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 tebe tibe tebe tibe tebe telibe ijam telibe jabe jaba jabe jaba jabe jaba jabe jaba jabe jaba ah egwu dị ya onye ọbụla agbabe ya onye gbara agbanya ngaba ngaba were isi chọba ya iwere ụkwụ na-achị ya ọ bụ egwu ọgaranya ya wee mere ụba gwara na-ebe na-ebe akwụkwọ mgbada n'aha Otito n'ime Jesu. ka anyị na-achọ nke ga-eri anyị abịa n'anyị nso chukwu anyị nara ije nwere ibe ga-eri anyị abịa na nso n'ụwa ihe anyị na-eri ka anyị na-achọ nke ga-eri anyị abịa na nso ayamma dizie ndụ ka nka onye nwere ibe ya efe nwanyị tụlụ imenụ ya mụọ n'udo nwoke kpọrọ oyibo ya lụta ibe ndụ mmiri ndụ azụ wetịpụla etoba egbe eluigwe gbajie ihe ọkụkọ bụrụ mpụ eze oke ikuku bụrụ ya ọkụkọ bụla ibu eze oke ibube bụrụ ya ụmụ ibe na ị ga-adị ụmụ igbo na ị ga-adị Aichi Museleze na mara Uche Kagu n'Igbo Uche Kagu nwoke dị mma ndị na-enyere aka n'elu ụwa erika ya ka ndị Igbo ji wee lesizie ka anya wee mee gị patron na Lagos State Chief Executive Officer Tiugo Industries Nigeria Limited aka na-ememe Eagle Star Cables Eagle Star Cables onye dị mma anyị jere ụlọ mma chọba Eagle Star Cables onye dị mma anyị jere ụlọ mma irube ebe obibi irube ọtaso ịchọba Eagle Star Cables ọkasị mma onye jere ụlọ dị mma ugo bụ ugo anya bụrụ ugo ugo kiri ugo ebe odozi akụnya nwanyị dị mma Chief Mrs. Rosemary Amara Rizika na-akpọ Queen of the Queens ọmụma asarụ nwanyị dị mma Achalugo nwanyị Managing Director Eagle Star Cables ọgasị mma ejebere m n'ilu ka nye ka elezi ọyị dị mma ọgaranya Chukwu hụbere na nwata ọgaranya nkata ị gara aga n'iru maka na aka Chukwu dị n'ibi na-eme onye ka mụ na-ekwu maka ya Mr. and Mrs. Sunday Onyekwere British nwoke dị mma Chairman Chief Executive Officer Goldson International Company Limited na 39 Igoluwo Street Lagos Island Iseje Ebu Chairman Ebu Gents Club na Nigeria
gosọnụ n'ịgali Ishie Alọlọ Sabinus Udobi Dubius Uba Ige Dedemba One Nakama Hitenansa Just Best Businessman Kedumaga Odozi Agogi Lolo Caroline Oba Ezinne Ego Mr. and Mrs. Chinedu Jude Onyagwara Dombis Odogwu Onye Chinedu Oke mmadụ n'ọgba eruru ọlụ Managing Director Benpax Yeliben Nigeria Limited Able President Unique Men's Club of Nigeria Onyema for good 16 years Iwezi onye ndu with great achievements Onye mrachia Ochirigaba Gino Dozi Akogi Mrs. Cynthia Chikandi Nako Onyagwara Baby nwanyị dị mma Igbo ekwerewo obi adị mbụgha ụmụ Igbo ọdago obi adị mbụgha emere elu emere ala obi adị mbụgha ịmakwa n'isi dị mmasụ ise dị mmasụ emere elu ala obi adị mbụgha Ishie ịmakụ n'eziri the youngest Ishie Akamananasa Autonomous Community Ishie obi adị mbụgha elu wekwerewo n'obi adị mbụgha nwoke obiọma Chief Alọlọ Clifford Eze Ogbuehi Eze dịrịrụ Gbeyi n'ụmụ Ngozi ebe NASA Autonomous Community Eze Paint aka chọrọ ụlọ mma aka mere ibe jọrọ njọ ọma mma Number 1 in paint manufacturing assorted type of latest paint na Alaba International na Nnewi Director is a Sonic Chemical Industries Limited Inodozi Akogi Lolo Cynthia Eze Iruako Egbedie Anjebe Agbaredu anyị jebe agbara anyị rụzi agbara edu anyị eje na nke obichie gbalịso ebe ife na-eme Chief Lolo Chukwuemeka dị m Obichie Obichi of Obichie Obi ndị Igbo na-agbara edu Eze Abarakachi na AIA Youth Eze Ọganiru Anyị ma onye ibu Chairman Managing Director Mekon Nigeria Wire and Cables So Distributor Eagle Star Cables Odogwu Kedu maka ụsọdị eme nwanyị ọma Lọlọ Ngozi Ikadi m Ada dị mma Ishie and Lọlọ Lambert Eze nwa Akụbụ eziokwu the traditional prime minister Amadiaba Autonomous Community Ihitenansa Ezi enyi ndị eze Omeka Ọdịmma na Migrant Primary School Prime Minister Osujiemonu ihe ị ga-eri akọkwana gị egwu m jebe agụlụ egwu m ejebe agụlụ egwu m jebe agụlụ egwu m ejebe agụlụ ka ndị ekele odogwu odogwu ka ibe ya ọka kama na ọba agụlụ n'igbo odogwu Chief Alọlọ Dionari ọnwa atụ egwu n'Igadi ọka aka agụlụ ezigbo mmadụ adịla fecha kinyere na mfe ọnwa dị ngidi biri ị na-enyere ụmụ ogbenye aka ndị zụrụ azụ n'ụwa na-adị agụ ha ọnụ yeruo na Ihitenansa enwere ndị zụrụ ha so na ndị rụrụ ụlọ na-ekili ekili
gbapụ mmiri n'obodo wee tinye ọkụ ọka kagolo nwoke deghete ka nkele odozi akụ gị lọlọ Ijeọma ọnwa tụ egwu achala ugo nwaanyị dị mma n'ụwa Chief Alọlọ Peter Ikechukwu okwu dị atụ Ikemba na Obeledu igwe m onwe ya na-atụ egwu na Obeledu alụsị ejeje obodo nke izizi na Obeledu Director IK God Global Agencies Limited Ojiọkụ Emeọgọ kedu maka ezi oyi m Adams Chukwumerije Nwankwọ alụsị na-ejuka nke mbụ n'Isuochi Abia State Chief Executive Officer Megadance Kitchen World Odogwu ịfụrụ m n'anya ka nwanne gị iwe onye nke m Dr. Sunday Obiora Ọgọdọ Nnewi nwoke ọma dị mma Ojuru Emeọgọ na Lekki Lagos State Musical Solo na-ekele gị nwoke ọma ọ dịrị onye na-achị ya mma wee bụrụ banye webe dibi gbafa ụbịammafu kele kụbaka ụbịamajọka kele kụbaka ọnụ uri ọnụ eri na ibe enwe n'ikwu enweghị mmadụ ịkọ mmanya dịrọ isi nke dị isi mana ọ dị na nkọ abala mbụ ọtọ n'ogwe papa abụọ ọtọ n'ogwe mmadụ atọ ọtọ n'ogwe ana m atụ ọbụsọ ogwe nwee onye nwụ n'ibe ya ese okenye ga-adị ụmụaka ga-adị ọgaranya ga-adị ogbenye ga-adị ndị nna ga-adị ndị nne ga-adị odo ndochi ga-adị anyị bụ ya abata anyị lụọ ya amụba anyị kọ anyị ekwute anyị kpọta anyị ere ụbịam akpọ na anyị ero ụbịam akpọ na anyị ero ụbịam akpọ na anyị ero